God bless you. My name is Apostle HelenRuth Dorkenoo. Position this hour to sing a powerful Igbo song. It's going to encourage you, it's going to jack you up if you are down, and it's going to motivate you. So, it is dedicated to all my Igbo brethren. The title is Chineke Okwu. Lord, thy word abideth. The word of God is settled. The word of God is final. The word of God is yea and amen. Anything that God is, God's word is moving. So if you have enough of the word of God in your system, you will surely be successful. Let's sing this song with gratitude and with joy. Hallelujah. Chineke Okwu iduzi ukwu anyị onye kwere okwu ya nwere ihe n'ọṅụ mgbe ndị iro na-nso anyị okwu ị na-agba ya ume okwu nkasi obi ozi nke nzọpụta mgbe ọchịchị na-agbachi igwe ojii kpuchie anyị ihe ya na-edu anyị nchebere anyị ụzọ. Love you, Jesus. Join me, let's sing. Come on. Onye mara ọnụ pụrụ igoku akụ ke okwu gị na-enye obi dị umeala. Karibu Santa ya Mandoria. Okwu ebere na-enye ndị ndụ amara okwu nke ndụ na-enye ndị na-aṅụ nkasi obi. Chukwu kwe ka anyị chọta, hallelujah, ihe mpụta nzọcha ya ka anyị pụkwa gị n'anya na-akpa nsọ mgbe niile. Kabrondo suta ya makurianda ya ora baba suta ya makuria lebrosando kotorie kaipukwa ginanya na banso imbeni ile. Lord, the word abideth. Lord, your word abideth. Lord, thy word abideth. Lord, thy word abideth. Ka Chukwu gozie okwu ya edoro n'ụbọchị nke taa. Udo dịrị unu niile. My name is Apostle HelenRuth Dorkenoo. Subscribe to this channel
and God will richly bless you. Bye for now.